Akwụkwọ Levitikọs isi nke 21. Jehova wee sị Mosis, gwa ndị nchụaja bụ ụmụ ndị ikom Erọn okwu sị ha, onye nchụaja agaghị emerụ onwe ya n'ihi mmadụ nwụrụ anwụ n'etiti ụmụnna ya, ma ọ bụghị naanị n'ihi onye ahụ ya nke dị ya nso, n'ihi nne ya na n'ihi nna ya, na n'ihi nwa ya nwoke na n'ihi nwa ya nwaanyị, na n'ihi nwanne ya nwoke na n'ihi nwanne ya nwaanyị, bụ nwa agbọghọ na-amaghị nwoke nke dị ya nso, nke ọ dịghị mgbe nwoke lụrụ ya na nwunye. N'ihi ya ka ọ ga-emerụ onwe ya. Ọ gaghị emerụ onwe ya ime onwe ya ka ọ ghara ịdị nsọ, ebe ọ bụ onye nwe mmadụ n'etiti ụmụnna ya. Ha agaghị eme onwe ha isi nkwọcha n'isi ha. Ha agaghị akọpụkwa ụsụ afọ ọnụ ha. Ha agaghị egbukwa egbugbu na anụ ahụ ha. Ndị nsọ ka ha ga-abụrụ Chineke ha. Ha agaghị emekwa ka aha Chineke ha ghara ịdị nsọ, n'ihi na àjà ọkụ Jehova bụ nri Chineke ha, ka ha onwe ha na-eweta nso. Ha ga-adịkwa nsọ. Ha agaghị alụrụ nwaanyị na-akwa iko na nwunye, ma ọ bụ nwaanyị nke e meworo ka ọ ghara ịdị nsọ. Ha agaghị alụkwa nwaanyị achụpụrụ achụpụ n'ahụ di ya, n'ihi na nsọ ka ọ dị n'ebe Chineke ya nọ. Ị ga-edokwa ya nsọ, n'ihi na nri Chineke gị ka ya onwe ya na-eweta nso. Nsọ ka ọ ga-adị n'ebe ị nọ, n'ihi na nsọ ka mụ onwe m bụ Jehova dị, nke na-edo gị nsọ. Nwa nwaanyị nke onye nchụaja ọbụla kwa, mgbe ọ ga-eme onwe ya ka ọ ghara ịdị nsọ site n'ịkwa iko, nna ya ka nwaanyị ahụ na-eme ka ọ ghara ịdị nsọ, n'ọkụ ka a ga-esure ya. Ma onye nchụaja n'etiti ụmụnna ya, onye a kwụsịworo mmanụ nke otite mmanụ n'isi ya, onye mejuwokwara aka ya iyiri uwe ahụ, ọ gaghị atọpụ agịrị isi ya, ọ gaghị adọwakwa uwe ya, ọ gaghị abakwuru mmadụ nwụrụ anwụ, ọ gaghị emerụkwa onwe ya n'ihi nna ya maọbụ n'ihi nne ya, ọ gaghị esikwa n'ebe nsọ mpụ, ọ gaghị emekwa ka ebe nsọ Chineke ya ghara ịdị nsọ, n'ihi na nkewapụ nke mmanụ nke otite mmanụ nke Chineke ya dịkwasị ya. Mụ onwe m bụ Jehova. Ya onwe ya ga-alụrụ nwunye mgbe ọ dị na nwa agbọghọ na-amaghị nwoke, nwaanyị di ya nwụrụ, maọbụ nke a chụpụrụ achụpụ, maọbụ nke e mere ka ọ ghara ịdị nsọ, bụ nwaanyị na-akwa iko. Ndị a ka ọ na-agaghị alụrụ na nwunye. Ma nwa agbọghọ na-amaghị nwoke nke sitere n'ụmụnna ya ka ọ ga-alụrụ na nwunye. Ọ gaghị emekwa ka mkpụrụ ya ghara ịdị nsọ n'etiti ụmụnna ya, n'ihi na mụ onwe m bụ Jehova na-edo ya nsọ. Jehova wee gwa Mosis okwu sị, gwa Erọn okwu sị, nwoke ọbụla nke mkpụrụ gị ruo ọgbọ ha niile nke ọrụ dị n'ahụ ya, ya abịarula nso iweta nri Chineke ya nso, n'ihi na nwoke ọbụla nke ọrụ dị n'ahụ ya ọ gaghị abịaru nso. Nwoke ọbụla nke bụ onye ìsì, maọbụ onye ngwụrọ, maọbụ nke nwere imi mpịa, maọbụ nke nwere n'ahụ ya ihe ibe ya na-enweghị, maọbụ nwoke nke ụkwụ ya kpajiri akpaji, maọbụ aka kpajiri akpaji dị n'ahụ ya, maọbụ onye mkpụmkpụ azụ, maọbụ onye ụkpọ, maọbụ nke nwere ntụpọ n'anya ya, maọbụ nke agba na-ata, maọbụ nke nwere ire ebube, maọbụ nke mkpụrụ amụ ya chịpịrị echipịa. Ọ dịghị nwoke ọbụla nke mkpụrụ Erọn onye nchụaja nke ọrụ dị n'ahụ ya ga-abịaru nso iweta àjà ọkụ Jehova nso. Ọrụ dị n'ahụ ya, ọ gaghị abịaru nso iweta nri Chineke ya nso. Nri Chineke nke sitere n'ihe nsọ kachasị ihe nsọ niile na ihe nsọ niile ka ọ ga-eri, naanị na ọ gaghị aba ruo akwa mgbochi m. Ọ gaghị abịarukwa nso ebe ịchụ àjà m, n'ihi na ọlụ dị n'ahụ ya, ka o wee ghara ime ka ebe nsọ m niile ghara ịdị nsọ, n'ihi na mụ onwe m bụ Jehova na-edo nsọ. Mosis wee gwa Erọn, gwakwa ụmụ ya ndị ikom, gwakwa ụmụ Izrel niile okwu.